ọ bụrụ na ị na-eje ụka na-ekpe ekpere from January to December na ị na-achọ ife ọma mana ife ka na-esiri gị ike, ọ na o rubere oge ị ga-eji wee jụọ onwe gị ajụjụ, chee echiche banyere onwe gị. January to December ị na-ekpe ekpere, ị na-achọ ife ọma, inweta ego ijewe onye onyinye ma mee donation, ị nepụ onwe gị anya na ndị ahụ ị na-enye onyinye ahụ anya, marụ gị na ha na-abụ onye niile enyemaka. Achọrọ m ịgwa gị nke nwa onye bụ ụka n'isi mana ị mara ife dị na ya. Achọrọ m ka ị marụ na mmadụ ị na-eje ụka abụrụkwa ya bụ na ị na-eme ezigbo omume, na ị na-eje ụka na-eti Jizọs na-eti Holy Ghost fire abụrụkwa ya na ya ka Chukwu ya esi wee gọzi gị. Ka ị na-eje ụka na-arahụ n'ụlọ ụka ebe ọ na-eme crusade jee, ọ bụrụkwa na ya ka ị ga-esi wee nụ di maọbụ nụọ nwaanyị maọbụ ife ọma na-eme na ndụ gị. Only place ife ọma otu ihe ọkwa ga-esi wee merụ gị bụ nke nwee kwụwa aka gị ọtọ si n'ajọ omume pụta. Ịghọta na gị onwe gị nwere onyinye iji wee bịa ụwa na mgbe ibere ivu na onwe gị na ife ga-agabara gị ọfụma. Ịghọta na n'ụwa anyị nọ n'ime nọ mgbe ị kpọbara afịa ka Chukwu ya esi wee gọzie gị, na ọ bụrụ mgbe ị na-eti Holy Ghost fire maọbụ na asị gị na mmiri akụ ga-emerụ gị bụ na ị nweta ego, nọọ ịkpọwa afịa Chukwu enwee ike wee fụ ebe ọ ga-esi wee nyere gị aka. Na ọ bụrụ mgbe e buru gị amụma eburu gị na ị ga-abụ ọgaranya mana onwekwa ihe ị na-eme, kedu ka amụma a ga-esi wee bịa na mmezu? Na o nwere akara aka iji bịa ụwa mana ị na-ana n'ụlọ nwere ihe ị na-eme. Ị nọrọ ị na-egwusisi ndị mmadụ mana ị na-ayọ enyemaka ka Chukwu nyere gị aka. Ọ bụrụ onwe gị ka ị na-aghọrị. Ị na-eje ụka, ị na-afụ pastọ na-eri ọfụma ka na-ebi ọfụma na-aga skuul mana ụmụ gị na-ata afụ, ijụba onwe gị ajụjụ. Oge ọbụla ị na-ekpe ekpere na-eti Holy Ghost fire na-aṅụ olive oil woo stika na-amado mana ị na-ayakwa ọya, ife ndị a niile onwebe nke gwọrọ gị ọya ahụ. Ọ bụ na ije n'ụlọ ọgwụ na mgbe ije n'ụlọ ọgwụ goro ọgwụ nwụọ ka ahụ na-adọ gị mma, ijụba onwe gị ajụjụ. Ife ọbụla na-eme n'akụkụ gị jụọ onwe gị ajụjụ. Na ife mmerụ Chukwu ji wee were ife na-eme n'okirikiri anyị bụ ka o were wee na-akụziri anyị ife ka anyị nwee ike mụta ihe na ya. Ọ bụ ya mmerụ ọ bụrụ na ife na-eme na ndụ gị, ọ bụrụ na ijiri ihe a mụta ife anyị akawanye mgbọ ka ya aka na-eme ife Chukwu na okike na mmụọ nsọ gị wee bịa ụwa na ndị mbụ na ndị egede ndị otu ndị nna nna ha si wee gba nkịtị ife dị agha na-eme n'akụkụ gị bụ ka ife ndị a kụziere gị ihe. Na ha machara mara ka iwere ife ndị a niile na-eme na okirikiri gị wee mụta ihe. Marụ na ekpere ị na-ekpe bụ onwe gị, bụ mmụọ nsọ gị wee bụ ka ị kwesịrị ị na-ekpere na-ayọ, na ọ bụrụ mmụọ ọzọ. Ka ị marakwa na ọ bụ onye ịma ga-enyere gị aka na onye ịma ha ama nyere gị aka. Ichee maka ya efe ya n'eziokwu, onye ịma ha ama nyenwuru gị aka na ọ bụ onye ịma ga-enyere gị aka. Otu ikpe gị were ekpere from January to December many years ị na-eje ụka, ị na-eme nke a mana o nwere ihe na-agara gị ọfụma, ị nọgabe jụọ onwe gị ajụjụ. Ebe m na-eme ihe dị otu a na-eme dị otu nwebe ihe na-aga ka mkpekere echi m marakwa amara na ịgwọ ọgwụ abụrụkwa bụ omenala ikperuchi gị. Ịgwọ ọgwụ abụrụkwa ikperuchi gị. Ịgwọ ọgwụ abụrụkwa ikwenyere n'onwe gị, bere ivuo n'onwe gị, ọ bụrụkwa ịgwọ ọgwụ. Ọ maka na iweru ịtụkwasịrị obi n'ebe onye ọzọ nọ mere ife ji esiri gị ike. Ịtụkwasị obi n'ebe mmadụ nọ mere ife adịghị agara gị ọfụma. Maka na ịtụkwasịrị obi ọzọ chefuo na chi gị bụ onye nwere ike imerụ gị ife
adọrọ gị mma ikpesi mba na chi ga-ememenwu gị na onye ọzọ ga-emerụ gị ife a na-esiri gị ike nọtabeju onwe gị ajụjụ. Ọ bụrụ na ị ga okwu ma tụsasịa ya, chekwa echiche banyere ihe niile nke m na-ekwu. Chee echiche banyere onwe gị, na mgbe ibido chebe echiche banyere onwe gị, ị ga-ebido ghọtaba ife adịrị gị na mma. Ma na mgbe ị tụkwasịrị obi n'ebe mmadụ nọ, ife ọma ama mbịa n'ụzọ gị, enyemaka ama mbịalụ gị, na onye ịma akwa na ama nye ngwara gị aka. Afọ nchọ ka ịmata, chee echiche banyere ya. Daalụ.